Alcohol, Oringo, green bottle, Oringo, African salad, Oringo, pepper soup, Oringo, awe machi, Oringo, ipokirikwa, Oringo, ukwanyo were, Oringo, Oringo, mane mirichaya, ibarakala, sai. Alcohol, Oringo, green bottle, Oringo, African salad, Oringo, pepper soup, Oringo, awe machi, Oringo, ipokirikwa, Oringo, ukwanyo were, Oringo, Oringo, mane mirichaya, ibarakala, sai. Isagwe. Ijiji na-adịghị anụ ihe na-eso ozu ala n'ala Igbo. Ụmụaka unu tara akụkọ ka ezi unu dị. Sawa. Alcohol, Oringo, green bottle, Oringo, African salad, Oringo, pepper soup, Oringo, awe machi, Oringo, ipokirikwa, Oringo, ukwanyo were, Oringo, Oringo, mane mirichaya, ibarakala. Alcohol, Oringo, green bottle, Oringo, African salad, Oringo, pepper soup, Oringo, awe machi, Oringo, ipokirikwa, Oringo, ukwanyo were, Oringo. Papa, I think my nana na shall come to my house who can have them. I no go no. I can't do my Uga from I'm going to go no more. Egu na go with the go no. Papa, Imanu, so 75,000 naira. Hey! Why can't it one nimble? Or one if all 75,000 here na go so. What are you? What is so much never large who were on our or still I go well, so 75,000. Yeah. Maybe I go walk on now. Who might keep you on our channel? I was going to go on away on a lunar. You go walk on. Oh, will you want to keep away from a rogue? Or you want to go? Or you have a phone agent?
nyefu ụmụ nwaanyị ibe gị ụmụ nwaanyị onye ibe gị na-azụ ụmụ ha na mahadum ọ bụrụ sọ naanị ụmụ nwaanyị enwu maka na-azụ nwa 75,000 onye ebe a nna anyị ịbịakwa n'ụdị a na-ese okwu mana okwu ga na-adọkwekwe m mma na nwere oke ihe esikwuzie ọ dabazie ya na ikwue na ọdụ esi okwu ịmara ego nwatakịrị ji a na-achụ ụlọ akwụkwọ inye ọkwa ị na-ekenye ndị iro ikenye nwa nwaanyị nke ọ bụrụ nke o ji ọ dị soro okwu dịka ihe emebepụ ọnụ sọ nwatakịrị na ego adịghị na ụdị ka o mezie gịnị nne jidekwu ya shawarakwa nke gị ndị iro na-ashawarakwa nke ha iji ha ego agbakwana m n'ime ịmara ego ji a na-achọ ụlọ akwụkwọ nye ịmakwa oke nke ekenye jidekwu ya ka okenye gị oke nke nsogbu ị na-etinye n'ezinụlọ nsogbu adị tupu nkwọ ahịa mmiri ezo Papa, achọrọ m ụgwọ akwụkwọ m, achọrọ m ya. anụgọrọ Oringo, green bottle, Oringo, African salad, Oringo, pepper soup, Oringo, away magic, Oringo, ikokirikwo, Oringo, ukwanyo, Oringo, Oringo, manene chaya. Afụrụ m na ahụ dị ụnụ mma n'ụtụtụ a nọ na-amụ kesi obi na-enye m ọ na-enye m obi ụtọ ma m na-afụ ụnụ ọpụpụ ka m nọ ihe a ụnụ sị m pụwa onweghị ọnụ ga-enye n'otu palị ka m werekwa n'obere ọtaba n'ụzọ ma m na-apụ papa hapụ mgbe ị lọta anyị ga-enye gị ihe mgbe m lọtara Chinelo oge m na-ajụ ajụjụ ha na etinyere m aha gị n'ime ya o nwere oge m gwara gị ka ị chọrọ m ihe maka na ama m ndị na-atụpụ ige m ihe iso n'ime ya Chinelo aka ike nke gị rụziri eji ọ na-adọ ọkụ ịmakwa mgbe ị na-ahapụ ihe nwere ụma maka katapila shi n'elu aka gị wee rifere so ọ bụrụ ngwa ka m na-ajụ ndị m na-ajụ makwa na ihe m na ụmụ onwe ha ọnụ ga-achọtara nke ka m were papa nwa ọma papalistic papa ịmakwa ị kwesịrị na-aga n'ụzọ na-eme ngala ịmakwa ihe ị nwee ebe a ndị ọcha ọkwa indọstrị ka m wụsịrị ebe niile uche m dịkwa na ya papa nwakwa ka ọrụ anyị wele akpọrọ ụtaba wele obere ọkpụrụ achị ya kpatu odite nwa m ọ ga-adịrị gị mma adịkwuru gị na mma idota gị ezuchara ụnọ na-agbalịkwa ị na-agbalị ma ofu ihe fọrọ ya ahụ meta onye dị mma enyi metakwa onye dị mma enyi o onye na-eme ọyị metakwa onye dị mma enyi maka gịnị kwanụ m ntị o ụnọ na-akwa eje na-abata ọnụ kpọtakwa ndị ọma ndị ga-alụ ụnụ maka piju otu karịa na kọmpand ọnụ bọmba ya emebie ụnụ etekwala ebe ahụ ogene n'ụtụtụ akpa ka ihe dị mma n'ụtụtụ ọma unu ọwa ụtụtụ na-abụ unu bụrụ atụ na-asị ebe apụ na bụrụ tabata n'ụlọ ihe olebekwa dị unu na-echekwa echiche ihe unu emegbugo m tụa nwanyị ogwere ihe ị na-ekwu ga-ekwu na biko eweli iwe na m na-egburu gị oge biko o nwere alụ m chọrọ ka anyị tụọ biko eweli iwe ya onwe ihe ọbụla ị chọrọ ikwu n'ụtụtụ a ga-ekwuo ya kwupụta ya maka na oge adịrọzi ana m agata union meeting ihe ọbụla ị ga-ekwu ga-ekwuwa nna biko echi gara aga nwere mụ na Chisom gbara Chisom ebe bịa nwaanyị a
Chisom ebe maka na mgbe isi m chere na o nwere ihe mụ na gị ga-akpa ama m na nwere ihe nọ gị n'ụbụrụ. Chisom okwu gara aga otu okwu nya ka ị na-achọ iwepụta ka mụ na gị kpawakwa n'ụbọchị nke taa. Okwu gara aga echi gara aga ka okwu ya mechara ga-eburu ya bupata n'ụbọchị taa. Nwaanyị a o nwego ihe kwuru n'elu ụwa bụrụ uru. Ana m ajụ o nwere ihe kwuru n'elu ụwa bụrụ uru. Ana m atụ uru ka m ga-esi were gị jee tinye na nkịta ụmụ anụmanụ bi n'ime ọhịa maka na ụgbọkịrị isi gị o nwere ọzọ ihe na ya n'ime. O nwere ọzọ uru ịbara. Nna anyị gịnị nke m asị ka atụ ọlị na-ewu chegodi ka m gwa gị okwu chegodi ka m nwụọ tupu ị na-eli m ọ gịnị kwa ndị ihe nka gịnị ka m nụrụ ọ bụ gịnị ka m nụ ka ị nwụọ ihe ahụ bụ ihe ndị ọcha na-akpọ decimal point ebe ahụ ka m na-eche gị ị na-anwụ nwụọ ugbu a oge adọrọzi ke ihe ji ka nwụrụ ọsịs Ọktoba achọ nke nwụọ maka ndị kọmuniti niile ga-enyere m aka tụkọtachawa $1 a ga-eji wee lie gị ma enwekwa na nwa ntakịrị nke m ga-eje kpọrọ ọtaba ha niile na ha emechi ihe a ị na-anwụ anwụ ga anwụ maka onwere ọzọ uru ịbara ebe a ị na-anụ ka m na-agwa gị ya. Nna anyị Chukwu jụrụ ajụ na aga m anwụ kedụ ihe na-eme gị asachọlị na-agwa ekwe onye ọchọrọ nụ ekwebe iwere apụ kedụ na-eme dị gị ụta ka nwoke tebe n'ụlọ ya onye ọkwa mma o ka m kwagadịrị ọkwa mma ọ bụ ka nna gị ọrụgo na apọstọlik mbọ ọkwa isi Chukwu mma ekwe Chukwu ọ ga-ekpe Chineke ị na-akpọ uche ya Chineke na-ewere gị ezigbo iwe. Ndị enjel na Chineke emego mitin na ha na-ewere gị iwe. Nwaanyị ka m jụkọrọ gị mgbe ị na-amụ nwaanyị Chineke nọ ga-amụọ nke mbụ ịmụọ nke abụọ ịmụtụọ nke atọ ịkwụsoro na nnọọ ka emere gị ebere pịam ga-amụọ nke ise mgbe ọ na-asha amị ga-atụkwasị nke isii ị na-asị m na Chineke nna na-emere gị ebere ha niile na-ewere gị iwe ka m gbakwa gị ọ kwefuru futbọl tim niile nzukọ were ebe a ihe ị ga-edemede ọkochi maka na ha ga-eje gbara ndị Naijiria ndị Falconet ọhịa na amụzuru m n'ime ụlọ a ofu Abraham ka m jụrụ Abraham mụọla m ofu Abraham akwị na anụ ọ bụrụkwa ajụjụ ọjọọ ka m na-asị gị meghera m o ị nwere mkpụrụ Ken ma ọfọ nke Abraham ị na-ekwekwe nwoke iro na-emekwa dị gị Chineke mere jebe idechi ga-abata n'ụlọ kwa mụ na gị ị ga-afụ ya ị nwere mkpụrụ Ken ma ọfọ nke Abraham akwa gị ga-afụ ya ya ka ije mụsara m ụmụ nwaanyị n'elu ka ọrụ agwara gị na shọk ọbzava gị dapụrụ n'ụzọ gị elu ụmụ nwaanyị bịa mụsasị ebe niile a ị na-achị ajụrụ gị asị gị mụọra m ofu nwoke ofu Abraham sọsọ ka m sị gị mụọra m sọsọ ofu mkpụrụ gaa nọ n'ebe a na-agba m na o nwere ihe m na gị ga-akpa ị na-ekwu Chisom bịa zọ nzụcha nwaanyị nwoke ọzọ abịa lụlụ ka anyị na-ekwu isi na ị na-amụrụ ofu mkpụrụ Abraham ka a sị gị mụọ ọ bụrụ na ihe m na-asị gị Abraham sọsọ anyị sị na mma na mkpụrụ n'ime afọ gị ahụ nwoke anọ ha n'ime ya ma anapụ ma agba nne gị na nna gị ihe akpọga ihe niile mkpụrụ isi gị ma alcohol, oringo, green bottle, oringo, African salad, oringo, pepper soup, oringo. Yawa Pasha, anụrụ m na gị wazigara di m ihe onyonyo. Eziokwu. Ka njikene o. O gịnị jikọtara gị na di m? Ke gị si mata di m? Ị ga-anụ ihe. O tesiri gị? Ị ga-anụ ihe? Ya, ka ndị ọ ga-aka na ntị. Gee m ntị ma gee m ntị ọfụma. Ụbọchị ọzọ imekọtara nwa ụdị ihe anyị nwara. Achọ gachọ n'obodo a. Imekọtakwa n'ụlọ ihe dị otu anyị mere ụbọchị ọzọ. Ma ị ga-eme ihe kelewe Chineke kere gị na tata na obi dị m mma maka ọ bụrụ na tata na obi adịrọ m mma mfụrụ gị ka osisi nwaanyị ka edi ihe ọwụ ka ihe iji ekwugheri i mere ihe ọjọọ ị ka nọ n'elu ya na-anya isi ihe ga-abịa ebe a yọọ ayịyọ gwa m magodi m aka nta mamịa ka ịhụ na aka gị ọ ga-ere magodi m ya aṅụkwala m ọnwụnwa maka ịnwa amụ n'enyi ya ekwu uke dị ka gị nwa m ụbọchị ọzọ ara dịkwa nwaanyị ahụ Alcohol, oringo, green bottle,
Oringo, African salad, Oringo, pepper soup, Oringo, awe machi, Oringo, ikokirikwa, Oringo, ukwu nwanyo were, Oringo, Oringo, mane miricha ya, ibarakala, sai. Isagwe, alcohol, Oringo, green bottle, Oringo, Africa. Okonkwo. Hadi mwa unu wakwana ke okunu shiaga. Mwaka akwana. Aftala. Aye mana asina awo ana boss ehihie nefu. Kade nkai maputere mu. Ode kwa mma. Decha ha kwa mma. Dịka ndị tiri lusi wee tụọ na ọ bụrụ ma ọkọkọwa anụmanụ ya eje n'ukwu osisi ọkwa ya ọkọwakwanụ mmadụ ya ejekwuje mmadụ ibe ya atagbuola m onwe m n'afụfụ achọrọ m enyemaka achọrọ m ka inyekwuere m aka oge eru na mgbe m ga-achụpụ nwunye m n'ụlọ m oge erugo mgbe m ga-achụpụ nwunye m n'ụlọ ka m si na-agba ka nwunye m adịghị etinyeziri m aka nwere ozi enyemaka ọ na-enye maka iweta ego ka anyị wee rachatụ ọnụ nwaanyị akpachie nwere ozi enyemaka ọ na-enye ya ka m ji gbakwunta gị ya wụrụ obere nchọnchọ ego ga-achọra m mpụkwa na anụ otu okwe ma zụrụtụ ihe ibe m na-eri ma rachara aka ya ka m gbakwuntara gị Ị na-ego onwe gị ntị ị ga-achụpụ nwaanyị gị nwaanyị gị na-ahazi etinyere gị aka ọ naghị eweta ego ọ nwaanyị gị ga-eweta ego ka ọ gị ga-eweta ego ọ nwoke nwe ezinụlọ ọ gị ga-azụ nwaanyị gị ọwụ nwaanyị gị ga na-azụ ị kwesịrị ịgba mbọ maka ndị ahụ ndị a na-agbara mbọ kedu nke onye ga-achụ nwaanyị gị kedu ụdị enyemaka ị chọrọ ka e nyere gị gwuo achọ nke chọrọ m ego chọtụrụ m obere ego ka m tinye n'akpa ihe otu nwoke si adị ụkwanụ ka m si wee pụọ na ọgbọ ha ma egorote obere ihe rachara aka obere mmanya ọkụ gụọ m ma aṅụrụtụ ya ka m bịara ka inyere m aka mana ihe niile a na-eme ugbu a ma azụmahịa anyị na-azụ na ihe niile nwekwa nke na-aga aga bịa tinyekwuo na ndị na-achị obodo ndị ọchịchị ha asala ihe niile a na-eme nwekwa ego a na-enweta akpọchie ebe niile ndị mmadụ ha na-ata ahụhụ mana na-egbochighị m ga-elebara ya anya mara ihe m ga-emere gị mana ọgwụkwa na na-ekweghị nkwa ahụ aghọtara m ihe ị na-ekwu o nwekwara ihe ọzọ m chọrọ ka m gwa gị biko m ga-akpọta Chisom nwa m echi ọ ga-ekoro akpa ya bịa n'ogide ụlọ ebe a ụlọ na ya ga-anọ Chisom m chọrọ ịkpọpụta ya n'ụlọ akwụkwọ maka na ejiri ozi m ego ọzọ m ga-eji akwụrụ ụgwọ akwụkwọ otu o si wee ha m nwere ego m ji ya ka m si ka m kọwatara gị o ruo n'ụtụtụ echi m ma kpọtara ọnụ na ya nọ n'ebe ọ dịghị m ka ị na-ege ụmụ gị ntị ị na-ekwu okwu kedu nke wụ na ị ga-akpọrọ nwa gị kpọfeta ebe a ka ọ bịa nọrọ ebe a na-eji igwe gị iji akwụrụ ikpe skuul onye iji ọnụ gị na-ekwu ị na-ege ụmụ gị ntị nwa ihe dịka ya mgbe ị na-amụ ya onye ekeyirere eke ga mụọ onye mụọ nwa ya agba mbọ zụọ ụmụ ya mana skuul mana ihe niile ma inye ya ọ ihe na-anaghị eme na m ụdị ịda mba ịdara ihe nsogbu adịrọ ebe onye ọbụla hụrụ ma na-akọ m ọnụ ụnọ na-akọ m ọnụ nsogbu adịrọ aga m ahapụ ya mgbe ọbụla Chisom ji lụọ di ọ masị di ya ịkpọghachi ya azụ n'ụlọ akwụkwọ kwụọ ụgwọ akwụkwọ ya akpọghachie ya mana ka o si wee dị m wee jiri ọzọ ego ọbụla m ga-eji azụ ya ka m ji chọbụrụ kpọtara gị esi na ị chọrọ mma hapụ ya
ị na-asị na m anaghị ebu ejeje ebu ndị kpọmkwọm nyere rụọ ọrụ ka ibe m si arụ nke m rụrụ siprel m rụrụ na siprel ọ ya ka aka ji kpụchapụ m siprel ọkwụrụ ụgwọ siprel ụgwọ ji nkọwatara gị ihe siprel mere esi m hapụ ya ka m ga na-anọ na-atagbu onwe m n'ahụhụ hapụ na onye tinyeziri m ọnụ ka m lawa mana nwaanyị a kpọrọ nwunye m nsogbu adịrọ. Ka ifo kese nke na-ebere akwa gịnị mere papa kwa kese nke papa mere gị akụkọ nke maka gịnị zikwanụ maka na ụmụ nwanyị ha si na anyị niile ụmụ nwanyị na ya bara uru mpa kwuru ụdịrị okwu a na ihe abụọ ụmụ ya abakwuru maka anyị bụzi nwaanyị nne m ebesi n'akwa biko bịa besi n'akwa kụpụrụ papa kụpụrụ ya gịnị na-eme ebe a nwere ife rijuru afọ nnọọ nwere Keke na sị na nwere ife rijuru afọ Chisom nọ ebe a na-ebe akwa ka ihe mee m chọrọ ebe papa na-agwa mama na ọ gaghị eti aka zuo na mahadum na nwaanyị a zụrụ na mahadum bụ ego bụ akụ nara n'iyi mana chekwalụ nwaanyị ọta ka ịma odili nna inwe chegodu ya chekwa na ọtata ka ị matara odili nna inwe biko kwa nwanne m nwaanyị akụfụzi na akụkọ Chisom n'ihi na papa si na ọma ntị gị na mahadum mere iji nọ ebe a na-erusisi anya mmiri ọkwa ya ma aba n'ime kịta m butelu gị igbe ị na-ebenye nwaanyị ma chitala gị akwa ị na-edecha anya mmiri ebe ọ na-ewe onye ngụgụ Uche esi n'otu ya bụ okwu biko nne m ebezi na ozugbo na ya zụrụ m na akwụkwọ nwoke ama ụrọ nwoke ka ị na ụdịrị nna bi ya chekwara ka ị dị ụdịrị nna bi ya ya bụ na anyị bụrụ mmadụ ya bụ na nwa ya bụrụ mmadụ ọrịa ọ gbalịa ndo tụrụ ime ya ndo afụkwa m ihe dị njọ n'ihe papa kwuru oha n'uche nke m Chisom ịnwere aka ịnwere ọkpa arụsiri gị ike ịkwụrụ n'ụkwụ gị na-abụọ ịpụ ilo ịchọ ego gbasie mbọ ike ka anyị si agba mbọ ịmara anyị na-agba mbọ ịgbasie mbọ ike ịkpata ego ịba skuul ịba akwụkwọ amaghị asambodo ibuli ya nata ebe a ọ bụ eziokwu ka okwu mana ụdịrị ya anyị na-eme ịkwesịghị isoro anyị ụdịrị ya anyị na-eme na akpata ego ọsịsọ ozugbo ịkpatakwa ego nke gị bịa soro anyị gbọdị anyị ofu ụkwa nna agwụ ya na-ebezi n'akwa akwụ ị na-ebe bụ oge ka ị na-ekwu mficha gị jee kwado akwụrụ ka anyị pụwa akụba inugo ọsapụiri biko ọsapụiri ya ụbọchị Okonkwo ọkwa m agwago na mụ na nwunye m ebe biko anyị ga-akwụ ụgwọ ma nke a na-akpọcha ma n'ihe niile gbasara nwatakịrị ego akwụkwọ ya hapụrụ anyị zuo ike zukwa anyị ike Okonkwo zuo ike ọ dị mma enweghị nsogbu all right. Oringo, African salad, Oringo, pepper soup, Oringo, awe machi, Oringo, pokirikwa, Oringo, ukuwanyo, Oringo, Oringo, mane mirichaya. Ihe ugwukwo m Chinelo hapụgodị ihe ịkụ aka anụ aka ka anyị maa chapanye n'ụlọ ụra na-atụ m isi gịnị biko nne m biko nụ ị na-ekwu okwu ịma aja anyị na Chisom akape ka onye hala inu aja anụ bịa nwoke m chọgidekwa ya ọ bụ na ọ dalekwa aja anọkwala ebe a ka anyị wụ aja baa ahụ nka biko no ofu mgbidi ike nji awụ aja adị hụkwa m afọ anụ kwara mgbe ike ji adịkwana gị Aunty, mma nweke m enwere m ike ịmali ya onye ga-ebusa n'ụzọ nsogbu adịrị ya Ngozi buru ụzọ akpọkwanya m ahụ ọzọ agwala m gị n'ike adị ma ọ gịnị kwanụ
ngwa mgbe ike ji adị gị mana ịnọ na-awụgharị n'ebe a na-agba egwu ngwa nsogbu adịrị ya ka mụ aga ụwa nne negodo akpụkpọ m ajụta ịbịakwasị ebe a wụ ihe kwunu ya na-aga ngwa ọkpata ya ịdọsa ebe anyị ji awụ fens isikwa ebe a wụ ihe unu ya na-eme nwụrọ Open mama. Mama ihe. Mama. Oh mama gbachiri ụzọ. Mama bụ ihe gbachiri ụzọ. Esokwa mama. So nwaanyị nọ n'azụ na-ege ihe ndị anyị na-ekwu ebe okoro agbapere anyị ụzọ. Ma. Biko mepere anyị ụzọ n'ụnụ. Unu ncha kwuru ebe aha ma ọ bụ na laghachi azụ ebe unu si. Maka ndị ihe unu na-eme n'ụlọ a ike agụgụ m. Laghachi azụ ebe unu si. Mama listik dị mama. Ezinne. Mama biko nu. Mepere na anyị ụzọ ka anyị banye n'ụlọ. Ọ bụ na ị chọrọ iji maka anyị, iji n'ihu maka Chisom mepere anyị ụzọ n'ọhịa. Chisom? Ya hụ na ndụmọdụ nne m na-adụ gị n'ụlọ a. Ịdị bụrụ m isi soro m agagwu afọ. Hey! Ị ga-eso ata ahụ niile ha gata n'ụlọ a. Akwụghị nwa. Ekene dịrị Chineke na Chukwu azago m ekpere m na-ekpe. Abịara m ka m gwa gị na o nwere ndị na-abịa na mbe m echi ịkụ aka n'ụzọ gbasara ndị na nwaanyị achọrọ ịlụ nwa nwaanyị. M sị ka m bịa gwa gị na ngụwa bụ nwanne m nwoke nke tọrọ m ofu ọbara. M sị na nwere ọnụ nke m ga-esi wee ma ụdịrị ha na-agbara gị na ọ bụrụ ihe ọma ka ọwụ ya ka m ji bịa. Ndị a na-abịa ịlụ nwa gha o mere gị na mberede gị na ha akpachabe tupu ha bịawa iji bịa ugbu a na-agwa m na ọ echi maka enwe m ihe nna arụ. Kedu nke bụ ibi gwa m na ọwụ echi ka a ga-eme ya? O mere gị na mberede? Kedu ụdị mmadụ ewu ọ na gị na ha abalị etinye mbọchị a ga-eme ịbịa na bịa gwa m nwanne gị nwoke ka njikere bịa iche na onwe ihe m ga-eme echi agbọtọ m ụgbọrọ. Ewe n'iwe ama m na ihe ọbụla ka ị ga na-ewere m iwe ọkwanụ nchefu ka ọ gbara m. Ịma ọtụtụ ihe nọ nwoke n'isi agbara gị ebe a biko ewekwa n'iwe na maka nke a biko. Enyi nọ gị n'isi ivu enyi n'isi ihe nọ gị n'isi ọ gbara gị nchefu ihe dị otu a gbara gị nchefu ba na ọ iberibe mana ọ wụrụ ịbịa ịgbajiri ego ma ọ bụ ka ị chọrọ gị ego ị ga-eji aṅụ mmanya ọ gaghị agba gị nchefu. Nwee m ihe m na-eme echi. Ihe na-achọ ịkọwa ugbu a ọwụ na ị gaghị abịa nọnyere nwanne gị ebe ndị ọbịa na-abịa na mbe m ka ị bịa nọnyere ka anyị nabata ndị ọbịa sị m na ị gaghị abịa. Enwere m ihe nzukọ dị iche iche mụ na ndị mụ na ha na-eme mkpakọta ihe dịka ịgba ego na ịzụ ahịa na-enwe echile. Enwere m ya aga m ahapụ ya bịawa n'ụlọ gị. Ọ bụrụ na egwu am ya m gara apụta
bịa na be ọ nwanne m kewu mana ị gaghị abịa gachi mebiri ebe na-esi etinye ihe n'ọnụ echi ugbu a ga-abịa ịgbachi ego ma ọ ka chọrọ gị ihe ya ọ na ị gaghị abịa ihe m na-ekwu na agaghị m abịa ohere adịghị maka ihe m nwere echi iri nne agaghị m abịali ọ dị mma mgbe ọzọ ịbịa ga agwa m ya ma tie aka gwa m ya ebe na ọkwa ọ dị mma otu a m si wee gba gị ya maazị nwunye anyị ka ime adị mma abịara m sị ka m bịa fụ unu ọ dị mma nnọọ ọ na ka m nọbụ tupu ịbata ọlakwa ọ ya dịzi mgbe ọzọ ka maka Chinelo na mmụnne ya nwanne m ịhụna n'otu ekesa anyanwụ anya afụtala afụtala udode ngwanụ biko ọfụma kelere m ha biko nwantị kwuru nsogbu adịrọ dede nsogbu adịrọ ka m bịa nawa nwanyị ọfụma kelecha anya oge m ike nwere chọrọ ịchụ gị epe n'ọnụ ọjọọ ọnụ a enweghị isi ejụ m ihe ọbụla jụọ onwe gị jụọ m n'onwe gị ebe ahụ asa ka ihe na-eme n'ọkwa ngozi o chem na iche okwu ọta ka ịma ngozi ịma na ngozi nwe ajọ obi ngozi na-enwe ụdị obi na mmadụ aghọta ngozi nwere ike ịpụ n'ụlọ a izu ụka abụọ ọ ga-anata si ọ nọ n'ụlọ nwoke mana nke karị njọ bụ na ekwentị ya na-ada aga chaa chaa ka ị na-enyere onwe na nsogbu jụọ m okwefe ebe a nọ anaghị m achọdo ihe mgbakasị arụ kama ncha ncha ịhụ na ire onwe na nsogbu ka nna marọ onye ọnụ na-ekwu maka ya nakwana bụ ya nwoke kịta na-atụ ndụ mmanụ na-ekwu akwọrị ndụ anyị ndị ebe a nọgasị na anyị na-akpa nkata ngozi biko kwesị okwa m ọnụ na nwaanyị zuke n'ike ka na-enwe nwaanyị nsogbu ka na-enwe nwaanyị nsogbu ngozi abụrụ nwanne gị nwaanyị ekwesịghị nwaanyị nsogbu ka ọ bụ nwanne anyị nwaanyị ọsọ ya anata ma ọsọ ya anatara nke gbasakwa unu oru n'abalị na wee lara ụlọ ọfụma nke a ọ nata otu a ọ na-ekwu ụra ife ọ na-afa ya ọgịnị wifu Chinelo mana chekwala ị na-asị ọ na-ekwu ụra ifia menye nwoke fere n'anya ụta ngozi jeche o nwere ihe nata ọ na-aka gị were tekwa n'ihe ma ọ nata efia nwanne m nwaanyị ihe ikwukwana bụ eziokwu ngozi bụkwa na ezigbo nwanne anyị okene ya na ekwentị ọzọ ịma na ọnọdụ ya na-enwe obi aṅụrị n'ekwentị m na-aga okwu akpụ n'ọnụ na-eme ya nne sekere ya na-adị o si aga ka nwa onye ọcha adana nwayọ nwayọ ọma ihe iji nata biko nna ngozi mgbolo ole ka m kpọrọ agwa m gị na ịpụ n'ụna na gị kpa anyị na-ekwentị ka anyị mara ihe na-eme gị na-eme dị gị ụmụnne m biko nyiwe ewe nna ga-aweta ogologo akwụkwọ ụnụ biko ngozi nsogbu adịra iwu adakwa na-enwe anyị just nọdụ na-akpali nkata na-ekwu okwu obi m biko zie na ọ bụrụ ihe ị chere ihe ọbụla ị na-eche n'obi gị abụrụkwa ka o si wee mee amaghị m ihe ibu n'obi mana ọ bụrụ ihe ị chere biko zie
akparamagwa ị na-akpasazi m nkịta adịrọkwanụ mma ịgbanwochi ego ọ bụrụ na onwe ihe ọjọọ mere gị ịgwanụ m ka m mara biko mana adịghịzi n'otu anụnwa anyị na-emezi ka di na nwunye ị na-ekwezi erute m nso ama ome na-eme ihe agbanwechala biko gwanụ m gịnị ka m mere gị biko ọ bụrụ na onwe ka m so emejọọ gị ịgwanụ m ka anyị ọ gị mgbaghara ọ ka ọgwa m ọla mma nwunye gị biko n'otu anyị si anyị na-abịzi ka di na nwunye ị na-abịazi m nso biko ama m ihe m mere gwanụ m ihe m mere ka anyị ọ gị mgbaghara biko mechie ọnụ gị ebe a iji ọnụ a eji rie ji na-eri ede na-asị m n'onwe ihe mere na onwe ihe mere ka ohi ji na-agwa m ọ dị mma onwe ihe mere onwe nnọọ ihe mere ọ ka m mechaa nchọpụta ihe m chọrọ ime mgbe m mechara ya mara ka mara ga-esi aka mgbe m mechara nchọpụta m na-achọpụtachaa ya mara ihe mụ na ihe obi atọkasị m na ịbịago ka esi wee kpaa ezigbo ụmụ ọma obi dị m ụtọ na ụnụ zara m obi ka m si wee kpọọ ụmụ niile ụnụ apụta ka m werezi nwa ya na-asị ụnụ nnọọ Maazị Okonkwo agba m nkịta enwere m ike idinazi ya n'ebe a rahụ ụra maka ihe anya m na-afụ arahụgwụla ụka akpara akpa bụ isi ka eji ekwu ya ozugbo mgbugbu ọbụla eya atọ adọghọ mma na eji mbọ wee na-eje enye ka a mara ihe dị ya n'ime ịmara bụ ihe mụ na gị kpara tupu m abịaba ha mere m jiri kwado dịka o siri kwesị nwere bịaba Ichi Odogwu Maxwell tupu anyị na-aga ka anyị keleta ka Ichi Odogwu Maxwell ndị be anyị si na atụgide aka ma ote aka ike agwụ mkpesara aka na-atụ aka ife mere nne bụ na nsogbu adịrị ọ ka dịkwa ka anyị si wee kwado ya ọgọ m nwaanyị biko ndo mana abịarịta agụ biko nwa mgbe nwere ihe ị nwere ihe agbakwunye n'okwu nna gị ukwu kwuru na ọ dị mma mụ na mmekọrịta mụ na otu nwa gị nwaanyị nwa ụnụ nwaanyị bụ onye nke m bịara ịhụ onye nke m na-abịa okwu ya ka mụ na ya tawa onwe anyị ka ụkpaka n'iwe onwe anyị ka ji nwanne na-abụ ya ka ụkwa na-agaghị n'ọnụ ihe ya na-adị m mma nke ma na-adị ya mma o nwere ihe ị nwere ịgbakwunye Maazị Okonkwo mụ nwa ahụ Ichie Odogwu ka o si wee dị ijiji a na-egbu mma ya na-ebegharị ama m ga-ama tupu m ebinie wee bịa na be gị iwere ihe na-eme mkpụrụ obi m ka ọ daa ji emere m nkwado gbam nkwụ ọkụ niile na-agbụsị ebe a bụ ihe njiri bịa Ichie Odogwu n'onwe Ọdaba buruja ọgọ uchi onye
mama na ya bụ iwe wekwu n'ụlọ na makpọrọkwa ụlọ ka m na-agwa ụlọ ka o si wee na-eje onye nke ọgụ onye nke m jiri maka egwe bịa Papa, ina-achị ịgwa mụ na agadi nwoke a karịrị akarị kagworo akagwo bịara ebe a ịnụ ofu onye n'ime anyị otu anyị dị parapala panụ chalụ maazị odogwu ka maazị odomodu ama m ka akpọrọ gị akpọ ịda afụ ụzọ mama ịnọkwa ebe anyị keke bụ nke a ha Ichoma obi atasịna gị mmiri onye ọ chọrọ ịnụ ebe a bụ Ọlụchi ọ bụrụ ngụnwa tụtụtụtụ fịa kwa papa Chineke kwekwara ka ngwere gbaa ji n'ụwa keke bụ na ọmụnwa ya bụkwa na-egwuregwu gị na-egwu ya bụrụ ọlụ ụka ịkpọ na ịkpọkwa Ọlụchi baba kụpụkwa alụ m achọrọ m ụdị ihe achọ Chineke bi n'eluigwe ka ụdị ihe a mezuo n'aha Jesu amen Odogwu sị gịnị ka a na-akpọ gị ịmarakwa ihe dị gị mma gị na onye ibe gị so bịa unu buru onwe unu pụọ ebe a maka mbịaghachi ihe m ga-eme unu mpa eche na ụka ọbịara ka unu kpara nkata azụmahịa mmadụ nọ ịbịala ofu n'ime anyị ka ihe na-eme ụnụ nwa ngwa ahụ mazụ mechie ọnụ gịnị ka ịma gbasara alụmdi na nwaanyị mechie ụnụ ọnụ ọ bụ na ịgwa ahụ ụmụ gị ihe a mụ na gị kpara ọ daa ha na mberede Ichie Odogwu Maxwell biko iwe wena gị ife niile a bụkwa ife mụ na fa iwe wena gị mma chịkọta ya ọnụ nwantakịrị oge kwefugofu ihe unu na-emebi ọkụ ihu Go!
eze mmụọ mba eziokwu ọ bụrụ na m na-aga bụrụ enyi aka m isi n'iwu onye ọjọọ ịbụ onye ọjọọ ọ maka na iji wee mara ezinụlọ anyị ka ị chọrọ itinye ọgbaghara na ya nke iji wee mara ezinụlọ anyị ọ dị mma ha Amaka ịma ihe mere ka m gosi gị ihe onyonyo a biko achọọ m ịfịa ịmara ihe ọbụla anyị na-eme ebe a mee ya n'obi ọcha ịkpachara anya gị n'ọrụ onwe gị hapụ ezinụlọ anyị aka biko n'ọrụ onwe gị Nneọma biko n'ọrụ onwe gị Amara ọmụnwa ka ị na-agwa ụta Amara Ogini oyiko ka were egbe chukesa n'ụlọ ogbe achụ ụlọ Chebelad ụbọchị niile nwoke na-ebu egbe na-achụ anyị ọ bụgara n'ụtụtụ a ebe ka ụmụ ụlọ ha pụtasịgo mgbe ya ka nwoke eme chụwuru ụmụazị achụwuri ha moto isikwado egbe agba n'agha emetọ nwoke a n'isi ọ na-eme ihe ụbọchị niile ụtụtụ mekwere ya mana m na-aga ahịa m sị ka m bịa kpesa gị biko gaa kepụ ya emu ihe ya eme jere ahịa ị na-eje m na-eje kịta ka njefu ya n'ụlọ ugbu a na-egbughị oge isogburu onwe gị ana m eje n'ọsọ onye ara ya afọ eji egboje nwa ya jiri ma ame imere ka onye mụzuru ara anyị jebe ana m eje jebe ahịa ọ pụtara na agha nwoke a jere n'ọba na nwoke a isi ọ pụtara na mgbọ niile a na-agba na mgbọ niile agba n'oge agha ma cheli na-atụrụ n'ome tụtara ya n'isi nke ọ nọtazie ọ bụkwuzie ijizi egbe na-achụ ndị be ihe mere bụ na ma ha nọ ya na-asị ka nchere ma ọ ka ndị ruo ahụ ma ọ ka nrie ndị ụtụtụ mma ekurije ozugbo ka njefu ya maka na ọsọsọ onye ara sị na nwe ihe na-agwa ya ji egbe kwuru ya na na ọnya chọọ isi ya chọọ ọkwụ na ọ dị ndụ ka njebe ejewe ozugbo isi okokwa anụ n'egbe isi okokwa bụ n'ọkụ nnọọ etu mụ na gị suedi nke a fụrụ gị na egwu ji mmụọ gwa jide mbazụ mmadụ ọ gịnị ịtara akwụkwọ ka eze gị ịtara akwụkwọ ka eze dị ga na-adị kịka ị were egbe ihe na-adịghị wee na-enugwu ụmụazị Chineke nyere gị enye ịfụ nchi n'ọhịa ịfụ ha ewu ịfụ ha ịkpụkpa ịfụ ha ururu were eji gbawewe karaba anụ ka o si dị gị mma na-enugwu ụmụazị a egbe ịmanye bụ mgbe anyị na-eji agha n'abụma dị ka imere ihe ndị ebe agbagbuo gị mgbagide bụ ọ bụ sọ m na ndị ọcha ha agbawo mmadụ nọ na ụmụazị amakwa ihe nwude ha tikpapụ gị ahịa nara gị egbe ọzọ dị ka ibe mkpọnie gị na egbe ahụ eme apụta nwere ike ịnwụ na nụkwa ha akwụkwọ ya egbe ahụ enwe ha akwụkwọ ọ bụ ihe m na-agwa gị oge Chebena na okwu ga-atọka ya mere m na-eji eji ga-eje mba ndụmọdụ niile na-enye m ana m anabata ya ọ dị mma anabatara m ihe iji bịa biko nyetụ nwa ntakịrị oge ka mana onye bịa na mbe mmadụ eyi echeriri ya ọjịnụ iwe na ọkụ siwe dị m biko ihe wutere ka nụrụ ya obi ọkụ biko chetụ ka m wetara gị nwa ntakịrị ọjị enwere nna ata biko chetụ wetakwa nke gbara agwa ozugbo ị ga-atọ iji okokwu ezigbo enyi nwe enyi ọjọọ dị ka mmadụ na ọ dị ka nwoke na nwaanyị odinere ọ na m agwaghị ihe anọ ya agba ya ma na ọ na ihe ọ na-eme ụmụazị ya abụghị ezigbo ihe ọ na-abụkwa na onye mmekọta agwa ya asọkọta eze anya ekpu nkata n'isi gị ngwa bide asị gị bide ma na isi ibe nke iche ọrụrụ bide akwesịghị iwu soja bad the left ofukwu bad the left forward march oya
Move for ya. Move for ya. I said you move for ya. Move for ya. Come. Wait. What? Come to my support. I know him. I know him. I'm happy. I know him. He made him. He's a number. Make the I know him. Even I'm Bambam. Isn't it? But I thought I'm not to one in the hall. I know him. Blacky Madame Nasunula. I don't know what I'm dancing. But I want to Jabu, you get to go see honey. Nebiko, you enjoy being about can be a yogi bahara. Can't see a passaga one but she garada. Many Mr. Agad Roma, Nico Baharan, the Regidoku, Dajo. Adema, Mr. Badero. Ye mere no one. Ekwosigo m ihe onyonyo ga tupu ọ baa n'ekwentị ya. Ugbu a m na gị nọ ebe a, enwezi m ihe onyonyo ahụ n'ekwentị m. Eziokwu. Chineke. Ekele Chineke o. Nne, daalụ nne. Ị mara ihe mere m kịta o. Ị napụtara m na ezinụlọ m karịa ịgbasa ọbụna ọbụrụ gị. Chineke nna o. Daalụ Chukwu gọzie gị. Ihe ọ bụla itinyere aka ọ ga na-aga n'iru. Daalụ. Ime mere m ga-aga wetara gị ọkpụrụkpụ ego gbara agba ka nwere kwụọ ọgwụgwọ ihe mere m kịta maka ihe mere m kịta ihe awọta. Daalụ biko. Nwaanyị, achọọ m ego gị biko. Ihe ị ga-eme wu na ị ga-akwụsị ịgba n'iro. Dewe iyi ebe di gị nọ, ọ ihe ọma ị ga-emere onwe gị. Eziokwu anụgo m ihe kwuru. Ana m ekwe gị nkwa na m ga-akwụsị ịgba n'iro ma mmezi ọzọ. Ka ọ dịkwa ka isi kwuo. Ọ ga-adị. Biko ka m bịa gbara gaa ebe na-aga ọnwa ebe na-aga bụ si ka m bata ebe a bịa yọọ gị mgbaghara. Daalụ Chukwu gọzie gị. Hello. Kedu nnọọ ihe butere mgbanwe uche gị na izitere m bụ ihe onyonyo anyị si na ị ga-ezibata na ekwentị m? Nsogbu adịghị. Mechaa ka anyị kwuo na Ngozi. Ngozi. Brava. Ngozi. Ya we di n'ime. How? Atakwani mo. Ngozi. Adikwa mi o. Isi na won afọ na fun deska mba boy. Isi na wa gị. Okwu na arịga afọ. Ngozi. Chega nna gị bata. Ngozi ga-atụrụ ime. How? Eziokwu Chineke biri eluigwe na manya. Adị m ime ọbụla. Adị m ime ewu. Adị m ime. A na-ekwe na-akpọ Chineke. Ngozi, eji maka na ime onye nwa afọ ime a. Jikerekwe. Ka nna gị bata. Ị ga-afụ ya. Akwa nkwu ekwu, ifugo ya. Ọ chago Ngozi, ịtụrụ gị ime, ị ga-afụ ya. Adị m ime. Gaa n'ụlọ ị ga-afụ ya. Ịdị ime.
Osigon. Ekwuru m ekwu ka nna gị bata. Ruo n'ala na-arụ ọrụ ahụ na-arụ ọrụ. Ọ ma n'otu ga. Ọ ga-eme. Ịbịakwa onye nwe afọ ime. Osigon. Orugo. Ejan. Akwa m gwara gị. Osigon. Obi m, biko gbaghara m ebe ọbụla m sigoro wee mejọọ gị n'ụlọ a kemgbe ịlụbatara m dịka nwunye gị. Ebe ọbụla m sigoro wee mee gị ihe ọjọọ n'ụlọ a, biko ma nke m ma nke m amaghị, biko gbaghara m. Biko were ịhụnanya hụrụ m iji wee lụta m dịka nwunye gị, were ịhụnanya gbaghara m. Amarụ m biko, achọ m ka ịhụnanya inwe ebe m nọ mmeri ji lụbata m n'ụlọ ka ịhụnanya wee lachite. Achọrọ m ka ịdị n'otu na udo dị n'ezinụlọ ka ọ laghachi. Biko ka anyị bido biri ka anyị si ebi na mbụ. Biko gbaghara m obi m, ịhụnanya m, biko. Amadị m ihe nwere ike ikwu n'ugbu a ka o si dị ugbu a. Ama m ihe m ga-ekwu maka ihe gbasara ihe eji m n'aka nwatakịrị a na-akọ na ya ga-esitere m onwe nke m. Ọ ga-abụsị m ga na-abịa epoghị ihe ị na-eme gị ịnwa na onwe gị, biko gbaghara m. Oge ka na-achọ ama m na ekwensu ya ụlọ aka ekwensu, mana ihe ahụ ekwensu na-achọ n'ezinụlọ agaghị enyi ya, ọ ya dabara ya. Obi m hụcha m n'anya. Kezi nke na-eme gị, nke na-ebekwa ma akwa, kezi ife ọ akwụkwọ maka ime ụlọ ka ịma ihe na-eme. Ihe na-eme o nwekwa ịma na-eme n'o na-eso ụsa ya mmiri. Gị na-eme gị, biko gbaa m ọkpa n'eze. Adị m ime. Ịdị ime? Onye ọka ị na-ekwu ịma ihe nwee ike ime, chewepụ ya nọ na-egbu oge. Agagwo m ebe ahụ na onye na-etepụ m ya, ọ gwara sị m na m emekwana ọzọ na mme ya na nka anwụ. N'ihi anwụ ahụchakwa ya mma ọgwụ niile dị n'ụwa, o kwe hapụ. Enji, ịba egokwa moto ndị ochie nya nke abago bụ na ọ bago ya ya ebu afọ ime na-akwụgharị n'ụlọ a. Mma ya ha ekwekwa o. Ọ bụrụ mma ya aṅụbanụ, ihe akabagodo ahụ gwa m onye nwe nwa anụ ka m gwara ka esi achụ ya achụ, ka achụgbe ewu ojii n'ụtụtụ ka onye nwe nwa. Enji ebe ahụ ka nsogbu dị. Enji, ị ka bụ ụmụaka ị na-achọ ịgwa m agbọghọ gị niile a ime onye nwe nwa ibu n'afọ ebe ị na-awụ piom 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 ịmaazị egbebụ egbe. Enji, ime ekweghị mwepụ ime onye tụbara gị ime. Enji, ifukwala o, ifukwala. Akọta ma akọ gị nke a nwee ka ọ dị na ntị eziokwu. Amasị m ihe ga-eme, anwụọla m anwụọ. Ụzọ oge karịkwara akarị o. Enji, biko mami ememezi. Mụnwa amaghịkwa ihe nke agbọghọ juru m anya, amaghịkwa m. Ịdị ime ime onye gwe nwa n'elu ya, mwepụ ekwerọ nya nke mgbatọba n'ime ebe ahụ.
Gịnị ka mmemme gị Ngozi? Abụ dọkịta oyibo? Dọkịta oyibo asịgo gị n'ime ya na ị ga-anwụ ka ọ mụtụbara gị ime? Akwụghị nke a nwekwa ka ọ dị ọkwa m ime emere gị ịma ihe ị ga-eme eme nwa amaghọ ebe m na-eje kịta dị m ọsịsọ inugo fichasị ya mmiri ma ihe eme onwe gị biko akwa m ode akwa bụ biko akpọzina m n'ekwentị ọzọ biko eji m aha Chukwu ayọ gị ihe ọbụla m na gị mekọrọ ọ bụrụ gị ihe gara aga achọghịzi m ihe ọbụla ga-ewetara m okwu esemokwu n'ezinụlọ m biko a sị gị akpọzina m biko achọghịzi m ịfụ m n'ụzọ biko soro ụzọ ọzọ ịfụ m n'ụzọ ịchara m n'ụzọ ị na nne na-agwa gị Chineke nyere m aka ọ bụ na ọga m achọpụtara ihe mere ị chọrọ ịchụpụ m na be di m biko ọ bụrụ ọgwụ ka ị mere m ofogo m n'anya biko ịga na m na-agwa gị ihe ndị aza gị ọla maka na di m nọrọ n'ụlọ o mgbochi ọbụla ịkpọ m na ekwentị ọzọ ma nzakwa gị ịbịagodi na be m ịbịa fụ di m mma tụpụrụ gị ọnụ ịfụ m n'ụzọ chara m n'ụzọ biko lekwa agara lụ nwaanyị ị na-achọ nwunye mmadụ nke gara aga ihe nke mere m agago anya efogo m nkịta anụnwa echegharịgo m enugo ya njide di m aka leta ezinụlọ m biko ụgwọ ahụ nyere anwụchala m ya ọ dị ka ebe a na-anwụ mmiri n'okwute ihe ahụ kwa apụ ka dị ya ka ezikwana efe ịchọ biko ihe ọbụla nwere ike ime gị mere m ụzọ ọbụla gị mere m ha biko ọ ka na ụmụsịkwana ife mma nwere ike ime na-abụghị ite ime ya DNC maka nke ikpeazụ m mere onye tere m ime ọ gwara m sị m ọ dọrọ m aka na ntị na m nkwala nweta ime ọzọ na ihe ọbụla mere m tee ime ọzọ na m ga-anwụ achọrọ m ịnwụ biko nke ikpeazụ itere o nwere efe m chọrọ ịghọta na-ahụ na ibubu n'ụzọ atụ na-etena ibu ụzọ atụ na-ete ka ị na-ezuzu ụdụdụ n'ezinụlọ ụlọ ahụ asị etu aka ụdụ ka mbọchị gara aga nwanne gị nwaanyị buru ụkwụ ya ka ụkwụ nchi gbadata ebe a bịa zụrụ ọgwụ ụla amamihe o ji eme zụrụ ọgwụ ụla narie gị nwa na-atụ na-ete amụmụ onye na-ekọzọ na-eme ụnụ cha ihe na-ezu ụkwụ ọkụkọ ka ụnụ nyere ụnụ na-ata na-aga iri onye gara ọtụtụ ime ote ị na-ete ngwụ gị na-ete ngwọ kịta azịza wụrụzie ọ dị ka ịchọ ka Chineke bụọ gị ọnụ ekwukwala ka Chineke bụọ gị ọnụ ya wụ ezinụlọ m ka ị ketere nnọọ mepee ọnụ a onye isi ga na-akwọrọ bụ isi atakwana m gị ọ maka m bịa ebe a ka na-akpọta ndị eke ka abịa mechie ebe a maka na ama na ị na-emewo ite ime sọsọ ime ka ị na-ete ebe a onye iberibe nwụrụ anwụ anụ mpa ndị eke etechigodo ọnụ ihe gị ịmụtara izuzu ezuzu na-ezinụlọ gụrụ si agụgharị ahịa ndị mmụọ juru bụ nke a pụta ọjahie igwe nwanne ekpuchie onye ọzọ jahie nwanne ekpuchie bịara inye m ọnụ okwu anụ ọhịa negodo ka ụnụ dọrọ ụnụ ebe a skọrọ nnụnụ si ebe a pụọ nsọ onye ala edi oke ibe bịara nwe onye nwe makwa onye mbụ onye mmadụ ka m chọrọ ndị ndụ ya nye m ezigbo ego wepụta ahịa ite ime ebe ahịa enyekwu ka m mfanye ife ọ bụrụ na afa ya dị na-ete dị ime okwe m na-eji jee chọọ ndị ọzọ
Ngozi ọ bụ eziokwu na ịdị ime? Ngozi ọ bụrụ ngwa ka m na-ajụ, ọ bụ eziokwu na ịdị ime? Papa. Ọkwa ifugo? Ọkwa ifuru ibe m na-agwa gị? Ka ị mụọrọ m nwoke, ezinụlọ nwaanyị ka gị mma. Ị na-amụtụ sọsọ ụmụ nwaanyị, na-amụtụ sọsọ ụmụ nwaanyị. Ị na-amụ football team. Ọ bụ nwatigoro oge gaa chọrọ ọba coach. Jee nọ n'ime ụlọ, nwoke ibe m abata na mbe gbakasịa net m. Agwa ifugo? A sị na ọ bụ nwoke na ife nke na-agba ha 1-0 away match. Abata na mbe m wee na-ekọ iwe. Ngozi, onye tụwara gị ime a? Ngozi, onye tụwara gị ime a? Papa, echetezi m onye ọrụ. Arụ. Mechie ego Ngozi. Kedu iwu na echetara onye tụwara gị ime? Abụbịa nwaanyị dị ka gị na onye tụwara gị ime. Ihe ọ na-emekwa gị. Ngozi. Ọkwa ịfụ gị ya? Ọkwa ịhụgo ihe m na-ekwu? Ụbọchị niile ka m na-anọ na-atụrụ gị aka n'elu osisi nweghị ihe ị na-ahụ. Ịfụgo? Ọkwa ịbụ aka ọrụ gị? Ịmara ọzọ onye tụbara gị ime? Iwe na-edozi nwoke ibe m na-ekoli ime. M na-azụ gị azụ, ya na-ekoli, ọ na-asọghị. Ị gbaghị ike ibunite anya ka ị mara onye na-eberi gị ibe ndị a. Ha nwoke ibe m eme ibe. Ya na nwoke ibe m batara na na-eberi ibe m na-ewere ego na-edozi, nwoke ibe m si n'azụ na-ezuru. Hei, ibe nke ajọkazi. Ụta ka isi wee chọọ ndụ gị. Mana ka m gba gị ka ị mata ugbu a, akwa ifuru onye ibu n'afọ a, ị gaghị amụta ya n'ezinụlọ a. Ịmma amụ nwa ebe a, enwekwara ike ịmụkwu nwaanyị ọzọ ebe a, iwe tinye m ezigbo nsogbu n'isi dịka onye asị wee tinye m nsogbu n'isi. Ebe ọ na-emara ọzọ onye na-ebere ibe a, nsogbu adịrọ. Gaba n'ime ụlọ, jee kpakọrọ ngwongwo gị niile pụọ ebe a. Gbaa n'ime ụlọ ozugbo ka ịkpakọrọ ngwongwo gị si ebe ọsụsụ pụọ ugbu a. Ngozi, ime isi na-emara onye na-ebe chọta ebe a. Anụ ọhịa nwụrụ anwụ. Akpịfụrụ, nwoke ibe m na-ebere ibe. Papa, n'ọkwa sọsọ ya. Chekwa. Ị na-achọ ịgba m na o nwere onye ọzọ dị ime ebe a? Papa, Susan nwere ọrịa obiri n'aja ọcha. Susan, Papa, na-ego ya ntị. Wefe aka gị ebe a ibi m ọrịa. Susan, Susan, ya unu chọrọ ịbụzi Ngozi dị ime, iwe burukwa ọrịa nke gị. Ahịa azọ nọ n'ogo mmụọ. Efoge ya? Biko jide. Ọkwa efoge ya? Obi dị m mma, obi asọkasị m ka na eze Chineke si wee bata n'ezinụlọ a. Obi asọkasị m, afụgo m na unu eweta gị ihe ọma ebe a. Ọ makasị biko unu chetụ ka m gaa kwado wetara ụnụ ọjị na ndị ọbịa abagozi na mbe m. Ka m wetara ụnụ ọjị, nwa chetụ ụnụ nwatakịrị m na-ejide unu nọ n'ụlọ ọbụla chere ka m weta ọjị. Ana m abịa m chetụ. Nye nubukwa ya ọjị mbụ.
Ngozi na mbiko yọrọ gị mpa gị na gbobe nwaanyị ha ka ga ma tụra gị ime chụa ihe na-emegbuo gị megbuo Susan akwụ na ya bụ dị gbasara nwaanyị ọ mpa gị Okonkwo kedu ihe ị na-akọ dị akọ ị na-achọ ịgwa m na Ngozi gịnị ya bi tụọrọ ime ịgwaghị m onwe ihe ị mere maka ya kedu ụdị mmadụ iwu dawụ kedu ụdị mmadụ iwu Okonkwo eziokwu akụkọ nke a ọdịma mmadụ iji ntị wee ya eziokwu m akụkọ nke na-agba m obi ọ na-eji m obi oyi Who did be happy coin? Tete kwukwara m ihe bụ m na-ahụ nwa na-agbalị n'okpuru osisi n'abalị n'okpuru osisi nna asị n'okpuru osisi pụta na ọtụtụ ihe emego n'okpuru osisi na ebe a ka a na-afanye ife na-etinye ihe n'ihe amarọkwa m onye tụwuru ime o nwere nwa m na-adị n'ahụ Livunus nke bi n'akụkụ ebe ọ na-ekpuchi n'abalị ka ọ na-abịa a sị na mmakwa na nwa a na-arụ arụrụ ala n'okpuru osisi ka ime okpuru osisi bịa mechie gị ọnụ ebe ahụ mechie ọnụ nshi okpuru osisi chere anyị bịara ikwu egwu okpuru osisi ebe a okpuru osisi iberibe nwa nwaanyị dị iberibe ị na-ahụ nwatakịrị ka ọ na-agba anyị n'okpuru osisi n'ime abalị dimkpu ha ka gị abịaghị bịasị nwatakịrị banye n'ụlọ Kasi anahia kana wai na golishi anahia kana wai na ngo yana kwa livinu sunachiri bra ana ile so area mai ni diberi esi nwoke onye egwu na begi na matakere gini anọ dị nwa gị na mmadụ achọrọ ya bịa ha na-agba anyị n'ukwu osisi abịara ime sakusu n'ukwu osisi na-agba anyị n'ukwu osisi agadi nwoke ga-abịa hapụ ewu ya mmụọ n'ọbụ ọ iberibe ka m gwa gị nnọọ ihe akwụkwọ nsọ kwuru ọ sị zụọ nwa gị zụọ ya n'ụzọ ọ ga-esi aga mgbe ọ nwata ịzụọ ya zụpụta ya na ọ gaghị ahapụ ụzọ a eji wee zụpụta ya na ọ ga-esoro ụzọ ezi omume na-aga mana ihe nchọ ịgwa gị Okonkwo ịdara ya nwee ka isi wee mee ọfụma n'ihe gbasara ịzụpụta ụmụaka ịdara ya mana aga m aga njem a ga-aga ya ka m gaa kolukọ ụmụ ihe anyị na-eji azụ ahịa na ihe ndị ọzọ ka anyị mee nzukọ m na ndị otu anyị m ga-anọ ihe dịka izu ụka na-abụ tupu abata m achọrọ m ka ị chọpụta onye tụwara nwatakịrị a ime chọpụta onye ahụ tụwara ime mbara ka anyị mara ihe anyị ga-eme ya ka onye ahụ bịa mee ihe onye tụwara nwaanyị ime na-eme kwachakwala m gị obi m ihe kwuru bụ eziokwu a ga-emekwa ọsịsọ maka ndị be anyị si eme ọsịsọ emeghachi ọdachi ihe achọpụta onye tụwara nwaanyị ime eziokwu m chọpụta ya ka amara ha ga-eme maka ya ka ụdị ihe bi ya emecha m ya agakwa ọ bụrụ echi ka m gafụ Ngozi ka m mara nke ọ dị na-agba ya n'ugwu osi na-agba ya n'ụzọ Chineke kpọrọ ya maka mmụta m kpọtaghị ya ịma na ọ ga-etụwara ime ị ga-ahụ ọ na-afịa n'okpuru osisi ma nlọta m ịkpọpụta onye tụwara ime ọ ga-etụwara ime onye ha gwara gị na-eme dị mba ha ka gị na-asị gị mechie ọnụ aka ọkwara na-agba nnukwu osisi ọ maka ka a mara ha ga-akpọ nwa ebe ọwụ osisi ka ọ na aha ya nwere ike wuru osi ka m jee chọwa onye rụrụ arụrụ ala nke na nke eteka ime okpuru osisi nke a dịzi egwu ndị Igbo say you cannot give what you do not have
Onya, onwe ihe ọma. Gịnị ka o ya zụ? Onwe ihe dị na mbụrụ. Eziokwu, ihe elebere ya anya. Alcohol, Oringo, green bottle, Oringo, African salad, Oringo, pepper soup, Oringo, awe machi, Oringo, ikokirikwo, Oringo, ukwu nwanyị Owerri, Oringo, Oringo, nwanne mmiri chaya, ibarakala, sai. Alcohol, Oringo, green bottle, Oringo, African salad, Oringo, pepper soup, Oringo, awe machi, Oringo, ikokirikwo, Oringo, ukwu nwanyị Owerri, Oringo, Oringo, nwanne mmiri chaya, ibarakala, sai. Isagwe. Ijiji na-adịghị anụ ihe na-eso ozu ala n'ala Igbo. Ụmụaka unu tara akụkọ ka ezi unu dị. Sawa. Hey!